Igbo ndị bana egemente ekenekwa m na asị m ihe ọma ya emela onye ọbụla na ya abịakwana ka esi abịa ọzọ na m. Ya bụ vidio dị oke mkpa nwanne anyị nwoke Eze Ogoshiela according to ihe ọ na-ajụ, because na there is a deeper issue on ground regarding mmadụ na-atọ akwa ọkụkọ ekehit na onye Jesus. There is a deeper issue on ground which is gịnị? Everybody na-ekwu okwu ma top bloggers niile ndị niile anwala ọnụ na-ekwu okwu maka disi na ha na-ekwu okwu ka afọ hapụ akwa ka hapụ akwa. Then what goes with ekehit na onye Jesus? Whether we like it or not, these bloggers, they are the one that promoted ekehit. Ekum actually isisi kpụ afọ ọnụ actually ka ihe anọnwa dị mma. All these top bloggers niile promote ndị dibịa na na-egba anyị na-agwọ ọkọ ọgwụ niile, all of them should be arrested because they contributed to the tears of our society today. They contributed to it. They all contributed to it. Hano has cars on ihe na-eme today. Ekehit paid most of those bloggers. Ana agba free Saga. Ana agba Saga for promotion. Ana agba ihe ọzọ dịka anyị na blogger nwana na ndị blogger na anụ ọgụgbana they are the one promoting him. Ha dị maka ya hiti link ya dị so that you people should go and contact and follow him. So the agenda now bụ ka hapụ akwụkwọ mana Ezugo na-ajụ, what then is the fate of ekehit and Onye Jesus? While everybody are preaching ka hapụ akwa ka hapụ akwa ka hapụ akwa, that there's a great vendetta on ground now, because now some of the people, some of the things, most of them na-efe ego. They are pushing agenda ka hapụ akwa ka hapụ akwa. What is then is the fate of others not there? Kona he nwere mmadụ. At this point in time, all these top bloggers, onye bịa apart from Igwe Credo, bịa tinye mkpu mgbe asị na nwunye ekehit mụrụ ụmụ ịtọ, ekehit being the only child of his parents. Nwunye ekehit mụrụ ụmụ ịtọ, ị na-anọ na incubator premature ka ọ mụrụ ụmụazị ahụ. Adụka emeli operation self. Apart from Igwe Credo shiele that njikọpelekwu ya post kwu ya mgbe ahụ. Sisi batalo ndị ese enyemaka that they have suffered, and even not for anything, for the sake that God showed them mercy and gave them triplets. When they na-achọ nwa today, even in their righteousness, ha na-achọ nwa. Even in their righteousness, ha na-achọ nwa. That is why the Bible says, I show my mercy to whom I will show mercy. All these bloggers, iburu ya, ha gba nkịtị. Iburu ya, none of them, and they kept quiet. There is something on ground. But we shouldn't be distracted. We shouldn't be distracted because now all of them need contributed to the pain of our society today. Onye kpata nkọ ahụhụ dị na asị ngwere bịali olile. Ihe njekwulukwa is that na a na-akpụ isisi kpụ afọ ọnụ. A na-asị ka hapụ akwa si na-ekwukwu okwu maka ekehit ha na Onye Jesus. Ọ bụrụ sọsọ akwa ọkụkọ ka ha ji. And then in this video, go from here on Akwa Okuko regarding that issue. According. Share this video. How do you join? I share this video. Share this video. Share this video. It's very important. Share this video. Ka Igbo onwe anyị ọkpa n'eze maka na eziokwu na-adụ mma na ekwuo ya ekwuo. O nwere ike eziokwu nke a m chọrọ ikwu ma ga like na mana it doesn't matter. The most important thing, Anthony Sunday, I greet you. Good evening and happy Sunday. Share this video. Share this video. Share this video. O nwere nkata nchọ ka anyị karịa gbasalụ akwa ọkụkọ ekehit and Onye Eze Jesus, because na ịma na ndị na-asala ego, ndị ụsabla eke ịghọtago, ndị na-agba mbọ for reward na ọrụ na-akwasị na detention ebe ọ nọ wee pụta. Emeela m video the other day wo oge ọhụụ na ha abatana na Facebook. Oge ọhụụ na ha abatana na Facebook, ha na-ana Soludo
In fact, ụfọdụ mechalụ kwuo na Soludo wo campaign ka ọ chọrọ iji Akwa Okuko wee mee. It is all about akwa. Wee jụọ ndị mmadụ ajụjụ wee sị ha Chinonso mmadụ ka I greet you. Okay, Anthony Sunday sịrị fine sir. Please, what happened to your face? Anthony biko o nwere ife gbalụmakpụ n'ihu ebe a. Ọ na ya ada afife gbalụmakpụ n'ihu ebe a. So eve gbalụmakpụ n'ihu ka m pere. Isisi ya ife niile do na ya. Ya hapụsịchara m every single thing do na ya. So ozie spirit na-eme ka ọ nachie. Ọ nazie wee kpọọ nkụ. So ọ nkụ ahụ ọ kpọrọ ụpụsịrị tata. Ịghọtago? Share this video. Word is anonymous. Happy Sunday to you. Chinonso mmadụ ka ebizikwa na Greenfield. Ebizikwa Greenfield. Ịghọtago? So between Onafio, he is Akwa, every campaign of ndị niile na-agba mbọ maka arrest ya Soludo mere ndị native doctor do all centered on Akwa Okuko. Nwee sị ka njụọ ndị mmadụ. Fabian Chika, I greet you. Nwee sị ka njụọ ndị mmadụ na that video wee sị ona amakwoli na onwere onye ọzọ eji a na-akpọ Eke Hit and no nwere another person Soludo ji a na-akpọ Onye Eze Jesus. I made some inquiries. Inquiries are Magwa Ebensi will make some inquiries. Only a conversation may prompt them into really asking. Hey, what I go Jojo, can we malo kerife with the nature of the cases of these three people? Only conversation 2 days ago or 3 days ago prompt them into looking into that matter. What is the level of offense? Will anything like if government of Soludo, even though not court, wunde the matter does naka, but to if melu government of Soludo jiwedu so determined, Epachiko, Akwa Okuko, Onye Eze Jesus, and they can hit. And I gathered something. What is that in Gadal? Even the same if you know the matter that is on the ground, you will rather ask Soludo to release Onye Eze Jesus and make it and not Akwa. Mana na nkwu ye. Ndị mmadụ ya asị mezugo kiri ife na-ekwu. The actual matter not on the ground, you will rather ask Soludo to release Onye Eze Jesus and make a hit and not Akwa. Remember, the campaign has always been on Akwa, the man who has money to throw around. I saw a video of you in your shop. One name, I was very happy for you. I'm proud of you. May God expand. Now we say family channels. I greet you. You want to go? The level of and the nature of the case, based on what was found, the test that was conducted, and every investigation so far, you can only be asking Soludo to please allow, number one, Onye Eze Jesus to go home. Number two, Eke Hit to go home. No. Forget about that one. And I'm telling you, unless in a miracle you decide to forget about Akwa. It was as long as anything cannot happen. We live in a country where anything can happen. So let me not overrule or rule out that anything or any magic can happen. But you, based on the fact and the matter, you are most likely to see the release of Onye Eze Jesus, Eke Hit,
Damakwa. So all those people na shout, akwa. Number one, unu bidoro by edo biased by na government arrest 3 people. Unu neglect two other people, and you keep pushing for one. The one who has money to throw around, the one that even now mana no na detention. No kaya de nyu na ego. Because na enyu na ego, unewele ekwu. Ada enyu na ego unewele ekwu. Fọdụ n'ime unu wunde biri moto, fọdụ n'ime unu wunde nye cash, fọdụ n'ime unu wunde biri machine, ọtụtụ n'ime unu wunde atụrụ bundles of ego, ọtụtụ n'ime unu wunde na-benefit one way or the other from ife ọ na-eme. Unu wee filuo na solu ọkammụta dụka Soludo nwere ike. Let me tell you, Akwa Okuko is the reason why government is even still holding Ekehit and Onye Eze Jesus. And hey, Oma, my baby, Wabiake name my baby. I have the camera. Hi. Hi. Say hi. If you have say hi. Hi. I'm going to check a major program. Okay, but I want to. Oh, I'm Maria now. Oh, I made program guy for none. I'm for. Hey, Nema Aria now. Oh, I made a program. Oh, hey. So, as I was saying, Emana Ezioku na abo na banante. How I wish no mana no maka Akwa Okuko keke hit na Onye Eze Jesus ji wee ka nọrọ na detention wee luo tata. How I wish no so nyanwa ka arrest na arrest ho Onye Eze and eke hit. And unu nwere ike ifu ya that Onye Eze Jesus ye ebu ụzọ pụta nya na eke hit before Akwa. Mgbe aka the reality ya do done on you people. You want to go? Mgbe reality ya do done on you people. Unu na-efe ego. Akwa Okuko ebe niile, akwa ebe niile, ego. Unu na-efe ego. Ụfọdụ sị na anya ukwu ka a na-eruye. Nọ maka na ogoji guard. Nọ maka na ọlụ hotel. So, ọ bụrụ na anya ukwu ka a na-eruye. Nya eke hit na Onye Eze Jesus enwe n'ife ha wụrụ. Ụfọdụ sị na campaign ka a chọrọ iji akwa wee mee. Ọ campaign ka a chọkwuru iji Onye Eze Jesus na eke hit wee mee. How they even ignore those two people as if they don't exist. It's even my anger. Every day, Jena Koto. Now you make governor Jakwa, make campaign. One campaign, governor Muliki Jakwa Weme. What can be 30? Like, I don't know. Can be arrest Akwa? Muliki adding 1 or 2 to campaign Soludo. Jede tuye. Unless na ife nwere ike ịnọkọta melu onye ahụ na-akwasị ebe ahụ ọnọpụta, but you are more likely to see or witness the freedom of Onye Eze Jesus and the eke hit. I am telling you now. Ọkwa ifuru ndị niile a na-eso akwa eje court, ndị dụka akpa mma studio ha na ndị otu ha, agụ mba ide mmiri ha na ndị otu ha. They know things that you don't know. They know things that you don't know. But I'm telling you that they know things that you don't know. No well evidence follow. Can evidence follow? Now governor they prosecute Onya without evidence. They know things that you don't know. Case Akwado more critical than you can ever think. Onye ya wụmpụta da single nwere ike na nwere case Onye Eze na eke hit, because obviously he nwere much case. I'm telling you, onye amụma na-ekwu gbarala m. Mana ezuga anọkata kwuo okwu because na ọ chọrọ ikwu okwu. I don't talk because I want to talk. But one thing I'm telling you, you are more likely to see the release of eke hit and Onye Eze Jesus than Akwa, unless no nweziri ife melu na say na Nigeria of today. You cannot say, you can never say never na Nigeria of today. You can never say never na Nigeria of today, because in Nigeria of today everything is possible. But
I can tell you that the person among these people who were serious case to answer is only follow Hanetimpu. It is power of money. It is power of money that is pushing all of them to be jumping up and down, even when they know that that boy will go to they know, but they are deliberately want to influence the media. Because of not the popular. So popularity, let us agree that no the popular. Or popularity, ye mezi no one or the guilty, not the guilty. No one and those are the innocent and those are the innocent because now obviously nanda enjoy all na harm if they are going to be more inclusive in that campaign for justice they are clamoring for. But they know what I'm talking about. J. Joffa, they know what I'm talking about. You think na government put on a Facebook, if you want to know if there are cases, go to court. All nature na a case to answer. Go to court. You know na court a malo no case to answer. J. Onye prosecuting counsel. J. Onye prosecuting counsel to state government. He whereby he will malo no case to answer. But I am telling you that the people who don't even have much or nothing to answer is Onye Eze Jesus and make a hit. And you will prove me right. Event event will manifest. As Polungu, I am not ruling out the fact that in Nigeria that anything can happen. I am not ruling out. Emana Nigeria, ona aduko onye nweho mmadu much. Na onye nweho much people ye kwurie. Oduka asi na onye ahụ enweho mmadu. Ondo ba wo ha make demonstration. Siri zero ha nwanne ha. O no nye nke oba. Ke ya afu ndene speak out na social media. I don't think na since age we arrest these people. Na mafugo the people from Okija na ekwu okwu eke hit. I don't know na mafugo people from Mbo na ekwu okwu Onye Eze Jesus. But ndị ọba emego demonstration maka Akwa. Bloggers affiliated to him has been speaking for him. I don't think I've ever seen any blogger who came out to speak on behalf of Onye Eze Jesus. I've never seen any blogger who came out to speak on behalf of Eke Hit. So the names of those two people, not inconsequential or not irrelevant. But the person would that person will case to answer? They know what I'm talking about. They know what I'm talking about. And you are likely to see the release of Onye Eze and the Eke Hit. You are likely to see the release of two of them. And all those people go no na agbaji gade. So say wo onye na agbaji gade na ana Igbo. So say wo onye na agbaji gade. Jigade ụfọdụ ụmụazị na ana Igbo gbakasịa n'ala before aweje go ka na ewu ya anya ọkụ because of no na agbaji gade. He wo because of ego. Ma ndị na-achọ ọpụta maka na ịma na ọpụta kịta na ndị ya compensate erika. Ọpụta kịta ndị ya compensate erika. So mkpu niile ifula na-eti iwu mkpu ka onye ọ na buru nke na ọpụta. Not that they are actually representing the fact. Because when you look at the fact for what it is, I can tell you that now that young guy will a case to answer. Only a case to answer, and I won't begin to say anything. But even now, I will know a case to answer. Na nde holy moshi. Wake a hit and Onye Eze Jesus. And to be frank with you, their activities will even show you. Go to Onye Eze Jesus in the Mecca chief one. Father of all the men. Or ije na mmiri. Je wunde mmadụ. Ka we bu ebunuru. Ka wu mmiri. Emakwani na oke ite nke Onye Eze Jesus na emekarịcha oke ite nke mmiri. Ebe ma amaghị ife ọ na-eme na mmiri, debe mmiri ya na-asụ asụ. Makwani na ọnyawo ife na ọdụ ka oke ite Onye Eze Jesus na emekarịcha. O nwere mọchite na ịfụrụ na ife dị Onye Eze Jesus.
ana m ajụ n'ụnụ onwe mochite na ịfụlụ n'ife dị m onye eze Jizọs onwere mochite na ịfụlụ ebe a ife nyanwa na-alụ kewe ewu ọlụ ije na mmiri je sochu ọnya awụ ife ọ na-alụkarịcha ịghọtara mana onye nwelu ekehiti wụrụ content creator sọsọ mkpu ife ọ na-eti o mechakwuru TV fet na vidio sọsọ mkpu ife ọ na-eti onye nke ahụ a pure content creator ka ọwụ ịghọtago adụdụ nchọ na o nwere ike ọwụ Facebook na-agba ihe ego mana ọkwa ifu nwa onye ọba na ide mmiri a onye nke unu niile na-eti siririzie ya because of na unu na-alọ egodo na bank akaụntụ ya anya onye nke ahụ mpụta ya hụrụ Igbo chetakwuo na meruru the fact that na anything can happen because ọ na Nigeria ka anyị nọ but even na agwaghị na looking at the matter on the ground mpụta ihe ahụgbo and that is the fact that you people have to deal with unu ma mụ niile unu na-eti iwu na gọọmenti sị ka fakwuo okwu na okwu ya akarị but based on the little effort making based on a particular discussion that prompted me into really saying that's why his lawyer is on low key because he understands the magnitude of Akwa's case. Dalo daddy in spirit because such a case nwere national interest, such a case and matter no national interest. Look at even Mazi Nnamdi Kanu, as big as case on Azado, the lawyers na put on a Facebook na briefing. Who is Akwa's lawyer? Why is he not briefing the public? Why is he not speaking to the public? Why is he not addressing the public? Why is he not making a public statement? Why would you decide low key? No, they are going to be the mean na Akpamma studio haje choka. Ha mana their major financier na AGAG. If any na ha na work or recruit into fighting for their personal interest. Tell me a single person today na-eti mkpu maka release Akwa abụrụ ndị benefit golu from ofife ma ọwụzọ ịbụa. Ana m ajụ n'oge ajụjụ gwa m one person or two persons si na-ekwu okwu concerning release Akwa abụrụ ndị benefit golu through one place or the other n'ake. Tell me one person do neutral. Only because just few people bailing into the groove. They don't even know what it is all about. Let his lawyers come out and make a public statement. Only lawyers, only legal team, and the matter can be covered na court ebaneje. You gotta go. Easy content creators can happen on Facebook. Biana ama chum causing nuisance here and there. They are almost trying to use Akwa's arrest to discredit re-election of Governor Soludo. They want to use Akwa's arrest to discredit the second re-election of Governor Soludo. Mano emu nile vamnanya. Okwe furu nile. O emu nile vamnanya because nunu chena Soludo da. The next governor ya Bogota, for instance, is Yakwa. Is that not so? Oh no, on a long thing. I'm telling you. Oh no, on a long thing. Because na mmadụ furu ife ọjọọ si na ọwụ ife ọma, ife ọjọọ ya akpọghị ihu. Mmadụ furu ife ọjọọ si na ife awụ ife ọma, ife ọjọọ ya akpọghị ihu. Ego, money. Onya wife na-egbu ndị be anyị. Ego, they want to use the Operation Udo Gachi. Can you even think that you can use Operation Udo Gachi to discredit Governor Soludo? You cannot even use the commander of Ndakodo. You can't even use his activities to discredit Governor Soludo's re-election. Rather, you can condemn that particular action. Yes. Because na ye mana Ndakodo so restrict operation of Ndabolo n'Ọnịcha. Ma etu Ndabolo si operate n'Ọnịcha. Homando gbalo. Gone are those days. Yawo ebata opi weka ebe 8 egwu anato. Ebata opi weka na efie egwu anato. So all those works, all those people will one or two places ebe has we na contribute positively. E what I go? Esi we na contribute positively. E what I go? Okay. Hell is unna.
let me take you out of this page. Remember, I won't tolerate any of all those nuisance. Shut up your dirty mouth. Off you go. You are another person. Within the past 1 week plus, I have deleted and blocked more than how many people from this page. Gone are those days. I don't think I have that time now. So, if you want to show how ignorant you are, or if you want to show that or if you want to show that drop what's comment here. I block you immediately. Program continues. You want to go? So, all these things will be bordered on Umisiapu and Ndohi. Governor Wehonde Yadasho Ndento Umisiapu. So, leader of Undahana Chuzu Umisiapu. What is the opportunity where indulge your way in one activities or the other? How can you use that to discredit the success? Those people themselves with their own excesses. At least I greet you. Those people with their own excesses. But let us not take away the fact that now successes and a record no there. There are good works they are doing. It is there. So I don't know why some of the people who use to fight against criminality Soludo will discredit here coming back for second time. I'm not saying that you must come back, but the only thing on Nagba is that if you must do a campaign, make campaign can do Google see. You want to go make campaign can do Google see. Ah, Odogu IBB, I greet you. I greet you, sir. I come do nenu. You want to go? Yeah? Oh, na. Naturally, make campaign. Make campaign where see. Make campaign you cannot use Soludo's fight against criminality in Anambra State. You cannot use it to discredit his government. It's not possible. Rather, you will be telling us a different way. You can handle that matter because he is on a just fight. Because na leader of Ndako do Wonyohi, anybody can compromise their position. There are some police officers, opportunity na how police officers, illegal extortion. There are others who are diligent in discharging their duty. But you cannot generally say that police is not necessary because police is there to fight crime. As if you are discrediting a security network established by a governor, what it means is that you are in total support of the criminality that is happening. It is very simple. It is very simple. Na governor woputaro security ya da shundento. E potasino jechistandohi. Ndaho osheputaro. Na ndaho hanacho. Kerunde kamwa. Ana majuga ajujo. Would you rather want to fall victim of ndento? Or would you rather want to fall victim of ndudo gashe? It is two things, and I want you to understand to answer that question. Would you rather want to be a victim of ndento? Ki ya like you a victim of ndudo gashe? Za umwe ajujua. Izacho umwe ajujua. Efuna as somebody will ogugu isi. Ishi me campaign. If he yeku una. Some people say bring back Bakassi. Somebody took a J pack, I condemn which I can do gache. Sekwazie, go and bring back Bakassi. Now, activities of Nde Bakassi and activities of Ndudo gache. I'm asking you. Bakassi will power have put madota he base chinine. Nanudo gache, they can only detain you, and after that they hand you over to the police. You can now be saying that nah, detain longer than necessary. But exclude Onye na mata akwa. Exclude Onye na mata akwa. Remember, he will not even now. Remember that the only person we have seen charges leveled against him, Akwa Okuko. If you go Onye Eze, if you go charges level against Ekehit. Have you seen any of them? But I hear from Kakwa na Facebook. Unless no mother ya put no
na asị ka ọwụ. But anyị full charges ụgba ọ na-aza, bothered on ịtọ mmadụ, bothered on so many things, bothered on ịtọ mmadụ, bothered on so many things, which makes this matter a non-bailable offense, because na matter ọ na-aza is a capital offense. Ọ ife nkọwarụ nwoke ụkpọ nkọwarị ya ọchụ onye ya na ya aka ọnụ. It is more like na mmadụ na-azụ ụgba n'ogburu mmadụ, murder, whether na the innocent or na the guilty. Enwe ha fact to establish enough, you will not be granted bail except na the judge na-ekpe out of his own discretion based on one thing or the other do necessary nwere ike iji grant with bail. Na even na-ekwu now Mike moto ka onye wago onyuzi ọzọ mfiopia ona na even na-ekwu now ona na even anyukwa agwona anụma na even na-ekwu agwona anụma na even na-ekwu ona anụma ga even na-ekwu. Okay, you see? So, it is only when somebody is answering a matter bothered on all these capital offenses in measure, it is not bearable. Now, the only person we have seen charges government level against him, Wonke Onye nke Akwa. You have not seen nke Kehit. You have not seen nke Onye Eze Jesus. Unless na ha na-achọzi igwe anyị na that charges no the correct one na asị ka ọwụ na ọ eziokwu ka ọwụ mana ọwụrụ ha based on if I follow, I will tell you forget about it, forget about it. And ndị niile a na-eti mkpu ma ifko ndị niile a na-eti mkpu, they know very well. They know very well. Onye aghọwuru ka agbalụ. Onye aghọwuru ka agbalụ. Ịchọ charges. Okay. Ka ngụọlụgụ number 1. Ka ngụọlụgụ something ka ịnụ. Yeah? Conspiracy to commit felony, including allegations of kidnapping, engaging in money rituals, preparing shams aimed at generating wealth or manipulating destiny, possession and preparations of okite shams, obtaining money by fraudulent means, but concentrate here on number 1, which is conspiracy to commit felony. You want to go? Conspiracy to commit felony. It's a non-bailable offense. You want to go? It's a non-bailable offense. So, I am telling you more ways to go now, that based on the fact, now the person ain't much to answer. Wake a hit and the Onye Eze Jesus, and you are more likely to see both of them released. Mark here today's date. Unless it's going on, of course, we know the country in on email, anything can happen.
ebido na nyewe mkpọtụ n'azụ, so mma end the broadcast here anytime soon, but share this video ka ndị na-eti isi akwa as if nọọsụ akwa ka echi afọ Ekehiti na-ata ha alụ n'ọnụ, afa Onye Eze Jizọs na-ata ha alụ n'ọnụ, yet onye ha na-eti mgbu ka eriri izie wụrụ nyaawụ isi sekpụ ntị, nyawụrụ isi sekpụ ntịrị n'okwu a na-ekwu. Ịghọtago? You people should not expect nwa onye ọba back anytime soon, or except na Nigeria or happen to this case. Unu chekwa na unu ya ejie wee kwatu gọọmenti Soludo. You people should think again. Unu chekwa na unu ya eji activities of ndị udo gashi ndị aka odo antidote ka ejidere onye isi ndị antidote je kwatuo unu ye connected to Itonto. Ịghọtago? Aya appoint kwa another person. Very simple. Another person will be appointed only because activities of those guys do very okay, except na ha na-alụgido kwa lufe kwa etu ndị polisi si alụgido lufe, etu ndị road safety si alụgido lufe, etu ndị army si alụgido lufe, etu ndị navy si alụgido lufe, etu akwa ka ha nwa si alụgido kwa lufe kwa nke ha. And ọ bụrụ na onye isi ha ji position enyerie wee na commit criminality, he should go and answer for crime or committed. Iruo na Ọnịcha before aghọ ndị antitauta ndị aka ụda, iruo na Ọnịcha fife ndị a na-eme, iruo na Ọnịcha fife ndị agboro na-eme n'Ọnịcha. So ndị agboro niile rekruturu onwe ha, ndị niile wu client to ndị ọgwụ rekrutu onwe ha, all the ndị akpịrị niile akwa na-ebi ego rekrutu onwe ha. And you people think that the little number unu can bring down the administration of Governor Soludo. Unu na-atụgbu onwe unu n'oge. Ịghọtago? Agwara ụmụnna m afọ bụ a major contender onye ya na Soludo na-azọ election. As for me, Ezugo, I can conclude na Soludo na-azọ election and not a win. No, if this rubbish ni na na-ekwu nyawo ife ji eme campaign against a sitting governor ka gọọmenti na-eme campaign ị na-akọgheri even mere respect wee pụta egwaghị a different way and means and manner ihe ji wee combine that crime nyanwa na combine nze zachọbụgono m ka mụ na afọ aka nne okay you got to go so no, you will tell us a different way because he is on a just cause. Or if he is in a means Oja fight that cause adru okay, you tell us okay, look at what you are going to do different. You cannot be against a security network that has given peace to people. At least people can now attest to say that now these people cobble to at least a minimal percentage, which you know. But you want to jump on the emotion of people, but you know that sometimes people are there emotionally for the wrong reasons. In fact, 80% of people now do emotional matters, now do emotional based on wrong things. You know, you now want to revenge on their emotion to think you can go to Agwoka. Unu to Uromon. Ndị niile na-eti mkpu hapụ na akwa unu niile nidiri ka ajụ na ajụjụ. Unu niile nidiri ka ajụ na ajụjụ.